Hello? Ana bogi Onye Obodo ka na bogi ife ma amaro. Nche by the next 5 minutes. You open and make you welu. Man boda don't want me get stressed van the GSS security. No heavenly Interpol can my contact. As I forget no pity. I forget the 3 months pregnancy. As I get pity. I never get them put a ligin and I want to cham the state and never name my konyala. I tell me to get nonsense and ingredient. Onyala. Me this guy if muka wona you go with the hinge. Oya mama pom meow kan to na ke pom bim wagi perfume you are gago oya mama me ori ya isa Ike me kwolu ndo get style and then so like this ebisi adroge mma oya me ori ya isa ebi go bosi oya mama na kuzuri asa ndi mala akwụkwọ na ebosi m na phone na high like mokwa mmonwa na onye obodo oyibo ka ijes efe mu na gichi no oya mama na ewetako m di ego mana oya me na act yo ina sendam na act free film to me reba yesterday no that ba ma net mkpu n'okonu yes ndị arrange ma ndị ngwụlọ ma ndị si email arrange ka eme miracle ha mere ofuma ma ndị no azụ anara ihe na-ekwu anyị na ka jemere ga kana azụ na emere go na ine mere maka na mgbe onu mu walu ka mmeme gịnị if I erase no much fun ego no for na ego erase tele erase for 2000 na gịnị mezi ị mara ego niile erezi ma ego onyinye m were ya setụlba ndị ahịa esetụ ma ndị ngwụrọ ma ndị isi ma onye mpụta speaker ị na ife mpụta 15 speakers ebe a speaker ka nkụ don nwere nke na-ekwu okwu den nkwụcha ahụ ụgwọ den ma ego moto a gbara agba so even na 2000 abụ achọrọ m nye gị 1000 m nwejide 1000 nego dị mega anụwa ala na gị nke mejiri ife na ọka ije ndị ngwụlọ nọ na ka email arrange ndị si nọ na ka email arrange imese ndị nọ n'azụ maka ọ bụ na ndị nọ n'azụ na ihe a na-ekwu sound mgbe ụfọdụ ọ na-attract good things ezigbo sound golu ebe a wee wuo m n'ala 15 speakers alụ ọrụ ka 1 speaker ama m ọgwụ isi ọwụwa nwụ yesterday akpasịna m iwe so ya bụ iji ewepụ m after the mgbagharị 1 or 2 ndị dike mana ewu the evangelist kedizi Jose nwezi moto ibu onwe nkụfụlụ side mirror abụ mbe na esa miro na wute ego ọsị m je kwụ ọgwụ ya esigodi ka ntielie kedi kezi kwuru na bamba if this guy useless guy email na crusade yesterday mbo Onye Obodo we lo ba kan ikwasim na ọchata 15 speakers plus we lo ba nwe na praise the lord ndị nọ n'azụ ana cultural dance ọ bụzi ihe nnụ ka ha mụ ha na speaker ni onye na-alụ ọrụ the first crusade mmelas onye amadike ma na ewu onye na onye ama ihe mara gị kwu mbute gị speaker ikwe igwala m na nke na-alụ ọrụ ka nkara ada alụ ọrụ adebute speaker onye mma agwa ngị agwa ị na-asị m na Onye Obodo si na gị mote 15 ka ọ batala 15 speaker 3 sub agwa ngị agwa ebute m ya na event ọ bụla ịchọ ka ọ bụrụ shut down use celebrity DJ Hot Swag ya nwe the best sound DJ Hot Swag tie sound ya n'ọka ndị nọ n'Owerri na-anụ ya. Are you serious? DJ Hot Swag bịa wedding shut down event ọ bụla shut down all kind of events celebrity DJ Hot Swag na afụ maka ya na sound ya beat kokot of market o nwere number 1 sound ewo a na-akụ egwu a na-atọ ụtọ ka ebe m enweta DJ Hot Swag Onye Obodo na nwayọ o nwere ebe Hot Swag anọrọ Hot Swag nọ na Instagram ọ nọ na Facebook the whole social media ịchọ nye yi WhatsApp number ewo ọ dị accessible ọ dị accessible nchọkwa nye yi his card ihe mesin next crusade tineze m ego mkpozi Hot Swag bute sound you want na gbasara sound na na-eme crusade don't involve Onye Obodo again why so si ba na involve Onye Obodo criminal case okay okwu na ụka iwata ọ bụrụ ememezi Onye Obodo involve again ọ dị case tinye ya ego ka ịkpọzi anya Onye Obodo ekwekwene m ka nna chi azụ mgbe m na-ezu ori maka nna chi azụ m agbagbu gị n'obodo ị ga-eti bet gbadie ya m ga-agbagbu gị n'obodo evangelist ba moto onye ama chelogodu first my one pakwan kan je touch go ready bagodi moto kan je balance nke mgbe m na-ezu kan je chegbe maka na dashara m mmadụ nchọta service ya mma gbagbu gị the first crusade mere asa onye amadike ma na-ewe wa m ya na mba na moto apụta m ga-eme gị ihe evangelist moto so onye ama crusade I bought the heavenly cut off mark iwu gị by jampasi keke by jampa start godi moto mba by jampa ọ bụrụ ibulo onye ori Onye Obodo anyị nwe problem na-eme gị ihe by jampa ọ bụrụ nwe moto nito na moto start moto onye Obodo ma boy lu ya pụta na ọ na-eme
ọmụ nwe moto maka chi uye ekweta ele pai pai unu bụ ya eko ọ bụ na anyị nwe moto ntọ na onwere ihe kugbuo yi rafia onye mma azọgbu afọ gị anụ rafia azọgbu afọ gị obodo ọ na-adịrị na mma okay like this si na abụla ya iheresi nwa mkpa ka njiri tachie uchi je buku DJ Housework mgbe buku DJ Housework ndị gwara na ndị isi imebe ha na-anọ amụọ ya buku nke ahụ Shot by the Gardner Victuals.